mma agha akpago ike dị egwu n'ụwa. Ọ wụfugo ọbara ọtụtụ ndị njem na-agara onwe ha, mana naanị onye nzuzu nwere ike ị na-eme njem n'obodo a na-enweghị nchekwa ọbụla. Daalụ. Ngwa kọọrọ m ihe kpọtara gị obodo a. Enwere onye m na-achọ. Onye nke gị hụrụ n'anya ọfụma ọfụma. Dragon. Hey. Ndo ozugbo.
Ebee ka mma m ga-achọ ya? Iruga ebe ị na-aga Sintel. Obodo anyị awụ obodo Dragon. Naanị ihe ị kwesịrị ime kịta awụ ileru anya ọfụma. Scales? Scales.